ọ bụ nzukọ ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka ya bụ nke gụrụ chinchim n'akara 100.9 ya bụ na Solid FM ụlọ mgbasa ozi kara aka ụlọ ekwurekwu Igbo ebe anyị nọ wee na-agbasa ozi n'asụsụ Igbo yeleye n'ọnụ ka bụ nzukọ ndị Igbo ihe anyị na-asụ bụ Igbo yeleye ka anyị anaghị agwa ya ọgwa ma ọlị anyị na-ekwu ihe niile na-eme ụmụ ụfọdụ ihe megasịrị dịka o si mee n'ala Naịjirịa gị onwe gị ewee tinye ọnụ anyị akpa ya dịka nkata dịka izu wee ihe ndụmọdụ nke ya anaghị akọ ọnụ ihe anyị na-eme bụ ikwu amaghị ibe ezi ya anyị na-amụta wee na-akpa nkata dịka o si gbasata anyị na Naịjirịa etu ya alụ nke gị wee bụrụ ya. Abụ m Chizzy Ani Tochukwu wachi Chibueze ọ nọ ebe a wee na m ahazikwa ụmụ ihe wee mee ka ụwa na-afọ anyị na mba ụwa niile site na Kpakpando TV. Ọ dị ma dịka o si dị ugbu a anyị ga-agbapịa ọsọ ozigbo wee ụtụgasị aka na ụmụ ihe anyị ji wee bịa oge rukwa na etinye ọnụ na ya. Nke mbụ anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ ịnụkwara na ndị agha Naịjirịa ekwuola wee shio na ọ bụ ahịa ekpere ka a ga-abanyezi ugbu a iji memina ndị isi abụ okpu ndị Boko Haram, ndị ntọrị na ndị ajọ mmadụ jupụtara n'ala anyị, n'agbanyeghị ike niile ha na-akpa na ha agba na nkata wee hazigasị ọnọdụ ugbu a na-anụ agha aka igwe na agha egbe. Otu ọ dị ugbu a Nnamdi Kanu ekwupụtala ọnwụ nne ya. Nnamdi Kanu kwuru nke a wee kwuo ka o si wute ya maka ọnwụ nne ya nke nwụrụ na obodo Germany. Oge ọ na-ekwu o kwuru wee sio na nne ya nwụọnarị kemgbe ọnwa na-abụọ gara aga, mana ọ bụ ugbu a ka ọ na-ekwupụta ya. O kwuru n'oge ọ na-ekwupụta ọnwụ nne ya wee sị na nne ya dara n'ọrịa oge ndị anya bịara gbaa egwu eke obi ya. Oge nne ya fụsịrị mkpamkpa na aka ihe niile si mee n'oke mgbe aka nne ya dara n'ọrịa, ọkwa n'ọrịa ka ọ nọ n'ime ya wee kwubie. Ọ bụ Nnamdi Kanu kwuru nke a na nne ya kwubiri n'obodo Germany. Aka kpara na ofu nwoke tigburu nwa ya n'obodo Niger. Nwa ya dị afọ 9. Ndị uwe ojii ejidena ya. Aka kpara na ya ugbu a ọ na-ekwu ihe mere o ji tigide nwa ahụ ihe wee jiri ụtarị tigbuo ya, maka na ọ na-ekwu na nwa na-anụ ihe. Ndị uwe ojii wee na-ekwuzi ọ ya ga-eji eme ka i were ụtarị tigide nwa wee tie ya tigbuo nwa ka mere n'obodo Niger. Ọ bụ ụmụ ihe a na ihe ndị ọzọ ka m na gị ga na-atinye ọnụ n'ụbọchị nke tata. Mbata mbata ozugbo anyị atie ebe ya ọnụ. Cheta na ọnụ ka na ọ bụ Igbo ka ị ga na-asụ, Igbo yeleye ka ị ga na-asụ. Ị gaghị agwa ya ọgwa ma ọlị maka na asụsụ Igbo ka anyị na-asụ ebe a. Mana tupu anyị na-adọbiri ya ka m chetara gị maka ọ bụrụ na ọgbụgba ka ị gbanyere ekwurekwu gị, anyị na-ekwu m na ndị agha Naịjirịa ekwuola wee kpebie wee maa atụmatụ a ga-ejijiziri ekpere wee nụ agha nke ndị isi abụ okpu, ndị ajọ mmadụ, ndị ntọrị na ndị omekome, ọkachasị ndị Boko Haram, na a ga-abanye agha ekpere. A na-anụ agha egbe, na-anụ agha nke ọzọ ejiri ekpere so ya maka na enweghị ihe karịrị ekpere. Ha kwukwara na ha ekpebiela tie aka n'obi na ha ga-achụpụrịrị ndị
ajọ mmadụ a ndị Boko Haram ndị ntọrị na ndị ajọ omekome na ha ga-achụ ha ọsọ elu ana n'ala anyị. Ha kwuru nke a n'obodo Sokoto oge a na-eme emume a na-eme ebe ahụ ka a nọ wee kwuo nke a. Anyị chetara unu na wee sịkwa na Maazị Nnamdi Kanu nke bụ isi otu ndị na-achọ ka ndị Biafra were onwe ha ekwuola wee kwupụta ọnwụ nne ya nke ọ sị na ọ nwụrụ kemgbe ọnwa abụọ gara aga na obodo Germany. Wee gwakwa gị na aka akpara na ofu nwoke tigburu nwa ya dị afọ 9 n'obodo Niger. Ọ bụ ya bụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa, na-atịgasị ya ọnụ na ndị achịta azụ. Cheta na abụ m Chizzy Ani. Ọ ga-adịrị niile na mma ndị be anyị. Ọ dị mma, anyị ga-agbapụ ọsọ ozugbo ozugbo. Anyị gwara unu si na ndị agha Naịjirịa ekwupụtala wee si na ha ga-amapụtazi atụmatụ iji agha ekpere wee so ndị omekome ndị omebi obodo ndị Boko Haram na ndị ajọ mmadụ na ka a na-anụ agha nke a na-anụ akụ na uche na agha egbe na ihe ndị ọzọ, na agha ọzọ ha ga na-anụkwa bụ agha nke ekpere. A ga-ejizi agha ekpere wee sozie ndị a ka mara na ga-ememi na ha chụpụ ha n'ala anyị bụ Naịjirịa. Anyị kwupụtara nke a oge a na-eme nzukọ ọmụmụ pụrụ iche na nwanne ya ka ekwupụtara nke a n'obodo Sokoto ka a nọkwupụta nke a. Onye nọchitekwa na agha onyeisi ndị agha nke Naịjirịa gbaa gburugburu ya bụ ọchịagha Tokro Burtai, onye nọchitere agha ya na nzukọ ọmụmụ pụrụ iche bụ Brigadier ọchịagha Timothy Ọlawomeye ya bụ onye nọchitere agha onye ọchịagha ndị Naịjirịa na ọnọka Olowomeye ya bụ onye nọchitere agha Timothy Olowomeye, Brigadier General Timothy Olowomeye onye nọchitere ya kpọmkwem. Anyị wee gwakwa unu na nne Nnamdi Kanu nwụrụ kemgbe ọnwa abụọ gara aga. Nnamdi Kanu wee na-ekwupụta ya nso a ka o kwupụtara ya n'ọnwa a. Anyị wee na-asị ka Chukwu nara mkpụrụ obi nne Maazị Nnamdi Kanu na ndokwa. Ọ dị mma, anyị gwakwara unu si n'ofu nwoke tigidere nna ya tigidere nwa ya ihe, nwa ya dị afọ 9 wee tida ya, nwa wee nwụọ mana aka ndị uwe ojii akpara na nwoke ahụ na obodo ahụ. Ọ na-ekwuzi ihe nwoke na-ekwu na ọ maka na nwa ada anụ ihe. Nwa bụkwa nwa na-echere ya efi, ọ na-echere ya efi, o wee kwubezie na ọ da anụ ihe wee were ụtarị tituo nwata. Atụmatụ gị, ihe ị ga-ekwu gbasara ihe a niile anyị wepụtara ebe a, kedu ka isi fụ ya, kedu atụmatụ, kedu ndụmọdụ ị ga-enye ndị agha anyị, kedu okwu agbamume ị ga-agba Nnamdi Kanu, kedu ihe ị ga-ekwu maka nwoke tigidere nwa ihe wee tida nwa dị afọ 9 bụkwa nwa na-echere ya efi. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma, ka anyị gwa gị ọzọ na ọnọkọ a bụ ọnọkọ ndị Igbo. Ihe anyị na-eme ebe a bụ isu Igbo yele ihe, anyị anaghị agwa ya ọgwa ma ọlị. Ọ bụrụ na taa bụ izizi na-atinye ọnụ n'okwu maọbụ na-ege anyị ịchọ itinye ọnụ n'okwu, afa gị ga-abụrịrị afọ Igbo. Mbụ abụọ, ị ga-asụ Igbo yele ihe, ị gaghị agwa ya ọgwa ma ọlị. Ndị Igbo nwere ụzọ ọma ha ji ekene. Ndị Igbo na-abụ ha fụọ mmadụ ibe ha ọ nọ n'ọlụ
akwụkwọ ọbụla esi wee pụta a na-asị daalụ ọlụ, ndị be anyị na-asị deeyo, ndị be anyị na-akonesịa ajụọ ka imel, ndị be gị ọpụtakwara jụgasịa maka na anyị were ịfụnanya n'ebe mmadụ na ibe anyị nọ. Ọ bụ ya bụ ihe anyị na-eme ebe a. Ọ dị mma maka ndị chọrọ itinye ọnụ n'okwu, akara ekwentị ga-eji tinye ọnụ n'okwu bụ 090 maọbụ nkịtị 9 nkịtị 9 nkịtị 9 maọbụ nkịtị 9 nkịtị 2 3 1 nkịtị 9 bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu. Ọ maka mgbagwoju anya ka anyị ji so onye ọbụla ga-atinye ọnụ n'okwu ga na-asụrụ Igbo. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Nnamdi Chizzy. Ọkịja Igbo. Mgbede ọma. Ya gazie nwanne ndị ka imel nọ na-abọọla. Na anyị dịkwa mma. Kebe wute m kwa ọnwụ mama anyị bụ mama Nnamdi Kanu. Akwa mama anyị ntaọ na blọg ọzọ mama Nnamdi Kanu. Akwa na ya bụ ife na-ewute m kama na onye ọbụla chọrọ igwe onwe eziokwu ya ma ịkpatara ọnwa amada ahụ. Ọ ga-egbu eke a gbara na biya ozuga igbu ya maka na echiche abụrụ nwanne mmadụ. Mana nke m na-ekwu na nke onye isi ndị agha na-ekwu bụ n'ọka ha jikirekwa tupu ọ na-ekwu ụdị okwu ahụ, na ọ bụ na mgbe ọ ga-ekwu ụdị okwu ahụ kịta ndị ikpe anyị nwere iwe na ọmụma ga ihe ha mmanwụ n'ụdị pụrụ iche. Ekele gị. Daalụ Ọkịja, daalụ. Ọ dị mma ka anyị wekwara onye ọzọ. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Ya dịkwara gị nwanne. Ugo gaa n'iru. Ihe na-ekwu okwu ya bụ maka ọnwụ nne Nnamdi Kanu. Chukwu zutere m, Chukwu were. M chọkwara ịjụ nwaanyị a nwụrụ agịdị na Germany ka gị blete Nigeria, mana ọ ga-abụ ihe arụ m emechara asị na eliri nne Nnamdi Kanu na Germany. Aga anyị bụ ka eblete Nigeria. Ya dịkwara gị nwanne. Ọ dị mma. Ajụjụ anyị jụrụ bụnụ ndị ezinụlọ ya, ezinụlọ ndị nna Nnamdi Kanu ịma na nna ya bụnụ eze n'obodo ya, ya bụ ndị afara ukwu ọhawa ga-amanụ ka a ga-esi mee ndị ezinụlọ akpacha abụbọ ka a ga-esi mee ya, ndị ụwa ga-amakwa. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Mgbede ọma. Udo dịrị gị, ndị ka email. Adị mma. Ngwa tinye ọnụ n'okwu. Aha m bụ Jude Agụ. Isi na aha gị bụ gịnị? Ọ dị mma, ọ dị ka onye a bụ izizi ka ọ na-ege anyị. Biko ọnụ ka ya anaghị aza afọ anyị na-aghọtaghị. Nwa amadi akpọrọ ugbu a ya amaghị ihe ọ na-aza. Ọ dị ka ọ bụghị onye Igbo mana ọ na-asụ asụsụ Igbo. Ọnụka bụ ọnụkọ ndị Igbo. Afa gị ga-abụ afọ Igbo. Asụsụ ị ga-asụ n'ọnụka ga-abụrịrị asụsụ Igbo. Agwakwana ya ọgwa ya anyị ndụmọdụ gị maka na izu ka anyị na-agba. Anyị na-akpa izu a ndị na-amụta ndị a na-agwa na-anụ. Anyị na ebe a wee na-ekwu na ikwu amaghị ibe ezi ya. Anyị na-ekwu na ikwu ya ka ụmụnne na-abụja agwa onwe ha okwu n'ama. Anyị nọ n'ama ka anyị kpaa alụ dịka ndị Chineke gọziri were ụbụrụ ọma wee nye ha, wee nyekwana ha asụsụ mara mma nke ukwuu, asụsụ na-atọ ụtọ, o miri emi, mana ọ bụ asụsụ nke Chineke maka na ọ ya wanyere anyị ya anyị ka anyị ga-esi na-aba afa eji eto ya, afa eji ama ebe esi. Ọ bụghị afa ndị na-aza dịka ndị agbatara n'ohu, mana ọ bụ afa ndị kwere na Chineke kesiri ya ike. Ọ bụ ya ka anyị na-aza n'ala Igbo. Eji eto Chukwu, chi ukwu, chi okike. Ka e were onye ọzọ na-akpọ maka ndị chọrọ itinye ọnụ ọkwa 099717009 maọbụ
iteghete efu abụọ atọ otu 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 efu efu na itoolu bụ akara ekwentị eji atụnye ọnụ n'oge nzukọ a. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Biko gwa m afa gị na-ebe isi akpọ. Ọ dị mma, ọ dị ka ga-eweziri onye nke a. Biko gwa m afa gị na-ebe isi akpọ. Ọ na-ayakọtazi, nsogbu adịghị, nwayọọ nwayọọ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ana m anụ ihe ị na-ekwu. Gwa m afa gị nwanne o. Ị na-anụ ihe m na-ekwu? Ana m anụ nke ị na-ekwu. Kwuchie okwu ike. Ana m anụ ihe ị na-ekwu. Ei, kube na ana m anụ na ọ dị ka ịda anụchazi ihe anyị na-ekwu ka ị na-anụ ihe m na-ekwu ugbu a? Ọ dị mma, amaghịzi m nke ịkpọghachi ya azụ. Biko gwa m afa gị na-ebe isi akpọ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ọ dị mma, ọ dị mma. Ụmụ ihe a na-ayakọtazi ọnụ. Ana m abịa abịachita azụ anyị na-aga n'ihu. Abụ m Chizzy na ana m abịa. Ọ ka bụkwa nzukọ ka ị na-ege n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka unu ekwurekwu gwere chinchin n'akara 100.9. Anyị nọ n'ụlọ nke iri bi dị na Savage Crescent na GRA n'obodo Enugu kpọmkwem. Ebe a ka anyị gwere nwanne ya bụ na anyị nọ ebe a wee na-agbasa ozi. Anyị gwara unu wee sị na ndị agha Naịjirịa ekwuola wee sị ka ha na-achọ ịchụpụ ndị niile bụ ndị omekome, ndị Boko Haram na ndị na-eme ọgbaghara na Naịjirịa. Na ihe ọzọ, atụmatụ ọzọ ha ji ugbu a bụ agha ekpere ka a ga-eji wee tie na nke ha na-eme na-eji chụpụ ndị niile bụ ndị omekome. Ha kwuru nke a na ebe emere ọgbakọ ọzụzụ maọbụ ọmụmụ pụrụ iche n'obodo Sokoto, wee na-agwakwa unu na Maazị Nnamdi Kanu ekwuola na nne ya nwụọla n'obodo Germany na ọ nwụrụ kemgbe ọnwa abụọ gara aga. Wee na-agwakwa gị na ofu nwoke na aka akpara na ya maka na o ji ụtarị tituo nwa ya dị afọ 9 bụ nwa na-enyere aka wee na-echere ya efi maka na ọ na-ekwu na ọ dị isi ike. O wee weziri iwe wee jiri ụtarị tigide ya, nwa wee nwụọ. Mana aka ndị uwe ojii akpara na ya n'obodo Niger. Na-agwa gị na ịchọ itinye ọnụ n'ọnụkọ a, ị ga-asụ Igbo yeleyi, afa gị ga-abụrịrị afọ Igbo. Gbaa izu ma akọ n'ọnụ ka anyị webezi okwu unu ugbu a. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Biko gbadata ya ka anụ ihe ị na-ekwu. Apụọla m ebe a. Gwa ya afa gị na-ebe isi akpọ nwanne m, ọ ga-adịrịrị gị na mma. Ọ ga-adịrịkwa gị na mma. Afa m bụ Emeka. Emeka nnọọ. Echi Enugu abụọ. Daalụ Emeka, daalụ. Biko na-asị ka anyị na m na-ekele asị nwanne anyị nwoke Nnamdi Kanu, onye nke mme ya hapụrụ. Na-asị ya iwe na Chukwu wetara mana Chukwu ewerego. Ndidi ya kwa akwa ndidi ihe. Anyị chanine o wetara anyị chanine. So n'ihe ọzọ dị n'ime ya bụ na ihe anyị na-asụ n'ọnụ ka bụ Igbo yeleye. Eweye ozi batara ebe ọ sị na aha ya bụ Ebuka na ya si Enugu wee na-akpọ. Ebuka ekelela gị nwanne anyị nwoke. Ịchọ etinye ọnụ n'okwu n'ọnụ ka ị ga ya atinye ya mpekere asụsụ ọzọ. Ya asụsụ ọzọ abatakwana n'ọnụ ka na-abụghị asụsụ Igbo. So asụsụ Igbo ka anyị chọrọ. Ọka o wee ike ọ masị gị ịsụọ ya na-akpa ala ime obodo gị bụrụ Igbo, ọ ga-aka anyị mma. Mana ya achọghị asụsụ ọzọ na-abịa asụsụ Igbo n'afọ na-abụghị afọ Igbo. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Ọ dị mma ka nwekwara onye nke. Biko gwa m afa gị na-ebe isi akpọ.
afa gị na-ebe isi akpọ nwa m afa gị na-ebe isi akpọ ọ dị mma ka anyị were onye ọzọ afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ Maazị Greg Ani. afa gị na-ebe isi akpọ nwanne afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ Afa m bụ Chinedu Nwovu. Esi m Ikoloka gọọmenti na Steeti Atọ. biko ka anyị gbuo n'ọzọ na ọnụ ka bụ ọnụkọ ndị Igbo ọ bụrụ na nke a bụ izizi ị na-atinye ọnụ n'okwu ngwa gee ntị anyị anaghị asụ asụsụ ọzọ na-abịa asụsụ Igbo ihe anyị na-asụ ebe a bụ asụsụ Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo anyị anaghị aza afa na-abụghị afọ Igbo n'ọnụ ka ọ bụrụ na ịbụ nwanne anyị nwoke mana ị na-ata aka anyị na-eti ịkpa afa gị dịka afọ onye isi ojii anyị ga-ama o nwekwara ike bụrụ onye bekee ma ọ bụ onye ọcha si obodo ọzọ na-abụghị obodo ndị isi ojii wee bịa wee na-atinye ọnụ n'okwu ị na-asụ Igbo anyị ga-aghọta na ebo ya ịkpa afa gị anyị ga-ama mana ịbụrụ nwa afọ Igbo n'ezie na ịbụ nwa afọ Igbo nọ na-achọ ọdịmma ndị Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele ya agwakwanarịrị anyị ọgwa ọ bụ ya bụ ihe anyị na-eme n'ọnụ ka biko gwa m afa gị na ọdịmma afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ gwa m afa gị na-ebe isi akpọ Onye nke na-ekene m go. ọ ga-adịrị gị n'ama ndị ka ime Ọ dị mma. Afa m bụ Ogbonna ya nwere. Ogbonna ya were ọ ga-adịrị gị n'ama onye ga-eyitara gị ihe ọma udo dịrị gị nwanne ahụ Ewo, esi m n'obodo afọ Igbo, onwe na-asị na-abụ. Chineke gọzie gị Ọ ga-adịrị gị nwa na mma. Ihe mara ihe bụ isiokwu ya anyị na-ekwu taa. gaa n'iru ana m anụ ihe na-ekwu na-aga ụwa na-anụ ọnụ gị Amaghị m ihe bụ isiokwu gbara ọkpụrụkpụ ihe anyị na-ebe anya na ya taa. Enwekwara iwu achọrọ m ka m mara ihe bụ isiokwu anyị nkịta. ọ dị mma ihe bụ isiokwu bụ na anyị kwuru na ndị agha Naịjirịa ekwuola wee sị na ka ha na-anụ anya na-achọ ụzọ kachasị ụzọ iji chụpụ ndị Boko Haram nakwa ndị isi abokpu n'ala anyị bụ Naịjirịa na ha ga-atinyekwa ya agha ekpere wee kwukwa na anyị na-ekwu na Nnamdi Kanu amaala ọkwa ọnwụ nne ya nakwa isiokwu ọzọ anyị na-akpụ n'ọnụ bụ nwoke tigburu nwa ya dị afọ 9 maka na ọ sị na ọ na-eme isi ike n'obodo na obodo anyị bụ Naijiria ga-adị mma. A ga-esi n'ụlọ zụkọta ụmụaka anyị bụ ndị na-enwe mbido isi n'ihi na ọ bụrụ na ewu na-ata abacha si nwa ya tawa akị nwa ya ga-ajụ gịnị mere iji ata. kedu isiokwu nke ị na-atinye ọnụ nwanne kedu nke ị na-atinye ọnụ ya maka ebere na ọdịmma nke obodo anyị bụ Naijiria. Ndị nne na nna kwesịrị ịzụkọta ụmụaka ha n'ụzọ ziri ezi. Akwụkwọ nsọ si na ọ bụrụ na anyị zụkọta nwatakịrị n'ụzọ kwesịrị na mbụ mgbe o tolitere na-esi na wezụga onwe ya. Nke a bụ ọkwa nke mbụ. Nke abụọ bụ isiokwu nke nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu. Ọ na-agba mbọ ziri ezi nyekwere ya n'ekpere. Otu aka anaghị etigbu ijiji kama ọ bụ na-achịkọta aka ọnụ etigbu ijiji. Ụmụnna anyị bụ ndị Igbo ma ndị nọ na mba ọzọ na ndị nọ n'Igbo ejike aka ka anyị mara ụbọchị ahụ a ga-atụnye ikpe ekpere maka ọdịmma nke obodo anyị. Mụnwa kwadokwara nnweta nke Biafra ka anyị jisi ike kpọta obi ọnụ n'ihi na azịza mee ugwu otigbu ejide otu mkpụrụ azịza adịghị ewe. daalụ nwanne m daalụ udo dịrị gị daalụ rinne biko gwa m afa gị na ebe isi akpọ Afọ m bụ Tochukwu. ebee ka Tochukwu si akpọ anyị Esi nwoke were na-akpọ m. ngwa gaa n'iru
Maazị Chizzy Chukwu gọziri m gị. Gọzikwa gị nwanne. Mmemme ọ dị Chukwu mma. Abịa na ọbụnadị ọnwụ nna anyị bụ mama Nnamdi Kanu. Ya bụ ihe nwute, o wetara ya ebe. Mana ya bụ nwoke bụ Nnamdi Kanu. Ya bụ nwoke ọ bụ nwoke usoro ezigbo ike. Maka na ọ bụ kemgbe ọnwa na-abụọ gara aga ka nne ya rapụrụ. Ma ya nwoke nwe obi siri ike wee na-aga na mba ụwa dị iche iche wee na-agwa ezi ozi ọma maka alaeze Chineke bụ nwere onwe Biafra. So ana m asị ndị ihe ọ mụzitere. ọ bụ n'Igbo Igbo n'ezie eti ọnụ n'okwu sụ asụsụ Igbo gị atinyekwana ya bekee maọbụ mpekere maọbụ nwantị anyị achọghị ịnụ ya afọ gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele ya ọ bịa ka anyị na-eme n'ọnụ ka mana ekelela gị nwanne m ekwuola okwu ịta na akị ji eze ndị ụwa nụkwa n'ọnụ gị biko gwa m afọ gị na ebe isi akpọ ezigbo ada onyinye ndị ka ị mere ngwa gaa n'iru nwanne gaa n'iru na mbụ ka m burugodo ụzọ kene nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu maka ọnwụ ma nne ya na-asị akara obi na azụ niile dị ya n'ụgwọ. Ọzọkwa bụ n'ụbọchị ọbụla a ga-eme emume elimozu ya na Chukwu okike abịa ma ga-ewere ọnọdụ mee ka ihe niile a ga-eme ka ọ gazie abịa n'ihe ndị agha ala anyị kwuru. Onye ọbụla ma na-ekpere ka e kwesịrị ibubo ụzọ na ya bụ atụmatụ ha tụpụtara dịkwa mma. Anyị kwesịrị ibubo ekpere ụzọ hapụ ịchụ naanị sọsọ ego. Ekene m. Daalụ ezigbo nwaanyị. Ekene dị Chukwu ọkwa a na-azụ ị nọ n'ahịa ka ị nọ na ụlọ ọrụ. Ọ ga-adịrị gị na ama ị na-ezu ike mana alụọ na were na ndụ. Ngwa gaa n'iru gwa anyị ebe isi akpọ anyị. Ngwa gaa n'iru afọ gị bụkwanụ gịnị? Isi na afọ gị bụ gịnị? Onye Jelubechim. Hei ezigbo afa. Daalụ nwanne ọ ga-adịrị gị na mma. Ihe ọma ka Chineke ga na-emere gị. Ngwa tinye ọnụ n'okwu Onye Jelubechim. Ndị agha na-ekwu okwu adịghị efele adịghị agha agbanaghị ụgbọ asaba ya bụ abịa gbọgide anyị akagidole ebe so ozide anyị ogbe ha na-eme ogbe ha nyere ha agara nzube ha tie nwekwaru eji ebe ihe anyị na ruo na enyi ndokwa aka ọgbana nke na elu ha nwoke bụrụ uwe ya ọsọ maka ihe ụlọ ọja dị ya amakwa. Daalụ nwanne Onye Jelubechim ọ ga-adịrị gị na mma daalụ ezigbo mmadụ. Ọ dị mma ọ bụ nzukọ ka anyị nọ na ya anyị na-ekwu ụmụ isiokwu pụtagasịrị ka anyị ga-esi tie ọnụ na ndụmọdụ nke gị anyị kwuru wee si na ndị agha Naịjirịa oge a na-eme nzukọ pụrụ iche nzukọ ọzụzụ pụrụ iche nke emere na Sokoto anọrọ ebe a wee kwuo na ka n'ihe na-echu ụlọ abụ mbọ a ga-agba iji fụ na ndị omekome ndị Boko Haram ndị ajọ mmadụ na-ememinere ha chụpụ ha n'ala anyị na ka ha na-anọ ahịa na onye atụmatụ ọzọ ha ga-atinye na ya bụ atụmatụ ahịa ekpere ka ejiri ekpere so ahịa ha na-anọ ka e wee mmeri wee gwakwa gị na Nnamdi Kanu na-anọ na wee maa ọkwa wee kwupụta ọnwụ nne ya nke o kwuru na ọnwụ narị kemgbe ọnwa abụọ gara aga na ọ nwụrụ n'obodo Germany. Gwakwa gị na ofu nwoke anọrọ n'obodo Niger wee tigbuo nwa ya dị afọ 9 mana aka akpara na ya eji eji ugbu a na-ajụzi ihe mere edejibe enwe. Gwa m afa gị na ebe isi akpọ.
Udo dịrị gị. Ọ ga-adịkwara gị nwanne m ndị ebe isi akpọ gwa ya afa gị. Afa m bụ Ndụbụisi. Ndụbụisi gaa n'elu. Isi Enugu akpọ. Gaa n'elu. Ihe tụrụ itinye ọnụ maka ọnwụ onye isi anyị bụ Nnamdi Kanu mgbe e nọrọ ya ọgwụ. Mana ihe m na-ekwu bụ na Nnamdi Kanu wee dị nọ Chineke wetara. Chineke wetara. Ihe ọzọ m chọrọ ikwu bụ onye ọbụla aka ya dị n'ọnwụ Nnamdi Kanu, ezinụlọ ndị ahụ ha manwe ike n'ụwa ekpere aka mkpere site n'afọ a ebe Chukwu okike abịa ma ise ọ dị mma, daalụ. Ozi na-abata n'ekwentị m ugbu a na-ekwu ọ na-asị na ya na-asị Nnamdi Kanu ya kara obi maka ọnwụ mama ya na ajụjụ nwoke ahụ gburu na ajụjụ nwoke ahụ gburu nwa ebe nwoke gburu na-ajụ ajụjụ na-asị ebe ka o si wee sị na aha gị bụ Aniwanjọ isi na Osuene nke dị na Amaegunze wee zita ozi gị. Anyị agwara gị na ọ bụ obodo Naija ka nwoke ahụ si. Ọ dị mma ka anyị wekwara okwu wee na aga. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma nke ahụ etibili na ka anyị wekwara onye ọzọ. Anyị ga na-enwe na ngeyi. Tinye n'ọnụ gwa m afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Hello? Hello? Ndewo. Ọ bụrụ na izizi bụ mgbe ị na-anụ olu m n'ọnụka maọbụ na ị na-ege ọnụka bụ nzukọ ndị Igbo. Anyị na-asụ asụsụ Igbo, anyị na-anaghị agwa ọgwa. Anyị wepụta okwu na-eme n'obodo, ụmụ Igbo akpaalụ jiri asụsụ Igbo wee sụọ ya wee tinye ya ọnụ nye ndụmọdụ ha. Anyị amụta ihe ndị a na-agwa ma bụ ndị o metụtara, amụtakwa ihe wee mee ihe kwesịrị ime. A na-ege anyị n'ala Igbo dum, ndị nọkwa na mba ọzọ dị iche iche na-abụghị ala Igbo, na ala bekee na ebe dị iche iche site n'ọwara nke zuru ụwa. Ha na-egekwa wee na-anụ ihe anyị na-ekwu. Ya mere ọ na-eji abụ anyị pụta ya sị gị sụọ Igbo yele eye maka na ekele ọlụ eke. Oge nke a bụ oge ndị Igbo. Afa gị ga-abụrịrị afọ Igbo. Ị gaghị agwa ya ụgwa tupu ya asụsụ ọzọ. Biko ana m ajụ gị gịwa na-aza afa bekee maọbụ na-eme n'ịma bekee asụ. Ije na obodo ndị ọzọ ha na-eme ọnọkọ obodo nke ha na-atinye ya Igbo, ha na-aza afa Igbo, ọkwa afa be ha ka ha na-aza. Gịnị mere ndị be anyị? Onye pụta anyị na-ekwu na a na-echọ nke ndị Igbo, mana were onyinye gị wee na-akwalite nke ndị be ndị ọzọ, ọ dịzị ka ha ka gị mma. Ịmakwa na ịbụ nwa Chineke. Kedụzi ka isi kwere ihe aka mere na ihe ndị ọzọ, ihe yoyoyo wee hibe isi? Ọkwa maka na ndị ahụ kwụsịrị nke ha ike, na-ekwusi ike sị na nke ha dị mma, jiri nke ha akpa nganga mere na iji sobe ha. Meenụ ka Chineke nwee ọṅụ n'ebe ị nọ. Weenụ ka Chineke si na ya emeghe wee kee gị, na ya kere gị, na ị na-etokwanụ ya dịka ya si kee gị. Ka ị na-asị na Chineke kere gị na ndị anyị na-aza afa ha na-akwalite nke ha na ha ka Chineke, jụzikwa ajụzie, chemie echiche. Ịpụta ị na-asụ ihe a na-aghọtaghị, ị ga-asụkarị ndị bekee, ị na-aza afa anyị na-amaghị ihe ọ bụ, maka na agwara gị, maka na ndị nke ahụ debere gị sị
pụtara ka gbuo nke gị wee were nke gị nke ha hibe isi. Ọ jọgbukwara udele si gbuo nkakụ. Mana n'ọnọkọ a biko ịchọ itinye ọnụ n'okwu sukenara anyị Igbo zake n'afọ Igbo. Ọ bụ ya ka anyị na-ekwu. Ọ dị mma, anyị ga-agwa gị uhie anyị na-ekwu maka ya. Anyị gwara ụnụ na ndị agha anyị n'itiekwa na mbọ ha na-agba agbashi ike ịchụpụ ndị isi ya bụ okpu ndị ajọ mmadụ ndị dịka Boko Haram na ndị ọzọ, na ha ekwuola wee kwuchie ya ike si ka ha na-anọ agha na ha ga-anọkwa ya ekpere, maka na enweghị ihe karịrị ekpere Chukwu. Ewegoro okwu atie Chukwu n'aka wee jiri ekpere jisie ekpere ike wee na-anọ agha. Emere nke a, ha kwupụtara nke a n'obodo Sokoto ka ha na-eme nzukọ ọmụmụ pụrụ iche. Anyị gwakwara gị na Nnamdi na-ekwupụtara ọnwụ nne ya nke ọ sị na ọ nwụrụ kemgbe ọnwa na-abụọ gara aga, mana enweghị onye nụrụ maka ya. Nwoke wee na-eje njem, ọ na-eje na-eme nzukọ, na-eje obodo dị iche iche na-eme nzukọ ọ na-eme. Mana ọ bụ ugbu a ka o kwupụtara ya, kwuo ihe dị iche iche, si na nne ya dara ọya kemgbe anụchara ya. Abịara ndị bịara gbaa egwu eke, agbachara egwu eke. Ọ na-ekwu na nwaanyị fụchara ihe mere ebe ahụ wee daa n'ọya. Kemgbe ahụ o sikwa n'ọya ahụ pụta. Wee gwa gị na ofu nwoke a nọrọ na n'obodo Naija wee jiri ụtarị tie nwa ya, tituo ya, o wee nwụọ. Nwa na-echere ya efi bụ nwa ya, ọ dị afọ 9. Ọ ya ka anyị na-ekwu. Ekwuola kwuo maka nne nwaanyị ahụ bụ nwunye Nnamdi Kanu. Nwaanyị ahụ ama m ya, echetara m oge m jere n'obi ya, obi Nnamdi, je gbaa nne na nna ya ajụjụ n'oge ahụ. Ijekwa na Kpakpando yoyo ị ga-afụ ebe anyị jere gbaa nwaanyị ahụ ajụjụ oge m nụrụ maka ọnwụ ya. O wutekwara m maka na nwaanyị ahụ ọ na-anabata ndị mmadụ nke ukwuu. Ịba ya ebe ihe a na-akpọ ya bụ nne ọha, nne ọra. Ebe ọ nabata gị wee wetu obi na ana gị na ya kpaa. Ọ dị mma, ka m were nke a. Onye na-akpọ, gwa m afa gị. Abụ m Nwada Ifeọma Onovo. Nwada Ifeọma Onovo. Nwada Ifeọma Onovo, gee ntị. Ị na-asụ Igbo? Ana m asụ Igbo, abụ m nwafọ Igbo. Ngwa tinye ọnụ n'okwu, gaa n'iru. Ọnụ na-etinye bụ nwata nwoke tegidere nwa ya ụtarị wee pịagbuo ya. Kedu ụdị ụtarị mmadụ ga-apịagide mmụọ nwa ya nwụrụ n'afọ n'ijuru ya ozi wee pịagbuo ya si na o ji ezi ike? Aka ndị ogbo ọgụ ndị uwe ojii akpagoro ya ugbo eji ya eji ugbu a. Enweghị iwe na asụsụ ọzọ banyere n'ọnụ. Enweghị daalụ. Ọ kakwa mma otu iji jiri aka gị wee kee ikpe a. Ọ dị mma ka m nwekwara okwu nke a. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Gwa m afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Na-aga ka m nwekwara onye ọzọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Ka m were ofu ma ọ bụ mmadụ na-abụ. Gwa m afa gị na ebe isi akpọ. Odogwu mmụọ. Esi m mgbu abụọ. Ngwa tinye ọnụ n'okwu nwanne. Ihe chọrọ ikwu, achọrọ m ịjụrụ ajụjụ. Nwoke a chagidere nwunye ụtarị kpegbuo ya, onye nwere ya? Ọ nwa ya, ọ kwere ya na-echere ya efi.
nwoke ahụ bụ arụrụ ala ọgwa ndị uwe ojii ma ihe a ga-eme nwoke ahụ amakwa na isi adịba ya mma ejidego ya eji atọchara ya ma na isi adịba gwa m afa gị na-ebe isi akpọ gwa m afa gị na-ebe isi akpọ gwa m afa gị na-ebe isi akpọ nwanne mmadụ ndị ka ị merụ ọ dị mma ọ Emeka nwa bụ eze ndị ebe isi akpọ esi m Enugu gaa n'iru nwa bụ eze Chizzy ana m aza eziokwu bụ na a na-egbu ebube obi a ga-aga atọrọ mma a na-egbu ebule obi a ga-aga atọrọ mma okwu Igbo maka mama Nnamdi Kanu nke nwụrụ ya mere njikwuola okwu a ọzọkwa bụ na ndị agha ndị be anyị sere na anyị na-ekpe ekpere ike agwụgo ha maka na nwoke ọbụla efuru n'oketara ọgụ dọkọba afọ nwoke ibe ya ike agwụgo ya si wepụ ndị agha be anyị weta dịka ya na ha na-anụ ọgụ wee nochie ha ka anyị ma na anyị enwezi ndị a na-akpọ ndị agha ọbe m n'ọnụ Kalụ ya jiwe n'ozi mkpa ka ọ bụ tupu ya gba ya ume onwe ikwu ike na-eme ihe ọ na-emerụ ụmụnne ya ekene dịrị unu daalụ nwanne daalụ ọ dị mma atụọla ọmala atụọla ofekofe isi ya n'ọfịa ekelere m nwanne kene nwanne m ukwu nwanne nta mmụ Igbo ụmụ nwoke nwaanyị nwata okenye ala Igbo anụ ụwa mba ọwa ọbụla iji ị na-ekiri maọbụ na-anụ ọnụ m ugbu a na masị na ọ ga-adịrịrị gị na mma ka anyị fụ n'obodo anyị n'anya ma nke kachasị nke ka anyị fụ na ngọzi Chineke gọziri anyị ka anyị were ya ka ọ pụta ya ka anyị jiri ya na-akpa nganga dịka asụsụ Igbo ka anyị na-asụsụ na ya ike jiri ya na-agba izu na-akwu okwu na-eme ngala ihe niile Chineke ji jee anyị mma ka anyị jiri ya na-eme ihe ọma wee na-asịkwanụ ka anyị na-atụ n'ilo ka ala anyị Naijiria ga-esi wee dịnụ mma maka na ala Naijiria dị mma ọ dịara mụ na gị ka anyị niile jikọta aka ọnụ ka ala anyị wee dị mma ka anyị tinye na Naijiria na ekpere dịka ndị agha anyị siri ugbu a ka anyị tinye ha na ekpere maka na ọlụ ha na-alụ ọ pụrụ iche ha nọ na-echekwa obodo mana mmiri mana anwụ n'oge niile ha na-etokwa onye isi ala maka na ọ na-akwado ha na-enye ha ụmụ ihe ha chọrọ n'iji meri agha ndị omekome anyị wee na-asị ka Chineke chebe ha gbaa ha ume ma nye ha ike na amamihe ha ga-eji meri ndị ajọ mmadụ ndị si na anyị agaghị ewu udo ka Chineke ihe ndị agha ike na ume na amamihe ha ga-eji chụpụrụ anyị ka ala Naijiria gbara na udo ka udo dịrị anyị niile dịrị nwoke dịrị nwaanyị ekelera m Tochukwu dịka o si bubu ihe niile na mba ụwa wee na-ekiri anyị na-ekele nwoke na-ekele nwaanyị cheta na abụ m Chizzy Ani